ọkụ balara abụọzi nwa ọkụ nwatakịrị balara akwadowo mba ebe ụmụ ọsịsọ gawa ije a na-achụ ije na mba arụ ilu na-abụ dị ibe unu rie anya biko n'igbo ọkụ na mmadụ na-azọrọ ntị ọchị nke na mmadụ ede ekere ibe ụlọ hịra bịara kodo nọrọ ngịrị a na-eke ibe ma nke na mmụọ na-ekegburu ibe ụlọ hịra bịara kodo o nwere ebe ngịrị a na-eke ibe lee nri awụ lie biko n'igbo ụmanị ṅara ọzọ ka onu kwuru ndị okwuo mma ndị na-asị na ha nwere ọgwụ ma ndị lile amosu ka ba pụsịcha n'ihe nkwu maka na ba nọ nga n'ọnọdụ amosu nwekwa ezigbo ọnọdụ ji anọ onye nwere ọgwụ n'ezigbo ọnọdụ onye ahụ ji anọ onye nwere ọgwụ ajọ ọgwụ na ajọ ọnọdụ ọ ji apụ elila dị amosu na ajọ ọgwụ na ajọ ọnọdụ ọ ji apụ wasị gị na isi eji abụli ya o nwere ndị na mmadụ na-azọ azọ na-ere alịra kodo o nwere onye ndị ya na-eke iwe ọ yere alịra kodo isi eji na nwunye ezi nke inwe ya nke bụ umeju ya dị iwe onye sierite ka etierite sierite bata ka ọra nke inwe ya ibe gwụtara gị ihe eji ya wee ebe isi ọkwụ na ọbịa nya dị iwe ekie na omejuru ya nya ka m na-enye gị nke oke ma nke nwunye o bụ isi gburu isi ma ọ dụ enwere ube unu jee ketara anyị ọka unu ketara anyị ọka unu mejupụtara anyị mkpa anyị na ibe anyị je ka eteke ma anyị ekere olu ya anyị ka ji arụkwa ndị mmadụ ụlọ ri nna ka ji ebunye ndị mmadụ moto ri nna ka ji enyere obodo aka zụọ ndị dị iche iche mụ nwere ụwa anyị kere eme ma anyị emezie na anyị apụkọrọ na-enwude na egbo oyibe nkwu nebudene bona udene ni bagwanja ngofu mbadika okero binekunu nọgbalo nyechenamu niyelununu ije weje limosi ogwaja n'ọbịa gba n'ụzọ n'ọlụla n'itejenu idọbala tule igwe igwe alụso ji igbo niile igwe igwe